ọ dụrụ otu a ka ọ na-adị ụwa na-adị mma. Ana m ekene mmadụ dịka Sam 101. Hey! Ịdị oke. Sam 101 ịdị oke. Gekwe ntị, social media na-amụta n'ife, ndị bloggers na-amụta n'ife. Sam 101 na-eje na communities na-agbapụsị borehole na-eyebe a adịghị akọrọ ya ka ọ nọ itinye ntị enu ife. Iwepụta isi efu ya, gekwe ntị adịghị akpọ Organ Express. Kedu ihe mere unu bụ social media na ndị bloggers ji wee bụrụ sọsọ ọnụ ka unu bịara ịkọ n'ịntanetị? Agwabụna m unu na-enu ndị ofe nke ọzọ, ndị ofe mmiri, na-enu ndị mgbada. O nwere onye na-akọkọ ọnụ n'ịntanetị, ha na-agara onwe ha. Mana na anyị bụ ndị Igbo eweta ofe onye akọcha ya laa ya n'iyi. Onye nke a ji mee nke onye nke a ji ma ọ bụrụ ya nwa na-efe na social media. Mee Sam 101 o nwere taịmụ mmadụ ife ọnọdụ na-alụ ihe na-aga n'iru na-enyere gọọmenti aka ka afọ n'obodo na-aga aga. Sam 101 ekenekwa gị, aka m dị n'elu ikesịa kporo ịkarịchasịrị. Ekenekwa gị ndị na-egbu ndị social media na ndị bloggers ndị na-alụpụta ọrụ ka afọ na ndị ogbenye na-aga nke ọma. Ekenekwa m unu ncha wee so unu kechia unu ekporo. Nkenesikwa nkene nwanne m Uncle IB ọga m, kenekwa Okwuluọra ọ ndị zuru m ọlụ a. Ana m asụ ndalụ ka o mesịa.